N'ụbọchị taa ka ndị ezinụlọ late Mr. Hyacinth Ono nke Umuene Etiti Ngwo na enyi nne ha bụ late Mrs. Regina Ojo Ishu Onoede ni Chime nke eji Mama Ghana wee mara. Dịka e buru ya n'ụlọ nchekwa ozu wee buru ya kpam wee jebe na ezinụlọ nna ya ebe nke anọ wee kpere ya ekpere bụ okenye na be ha na ezinụlọ ndị be Chime dịkwa na Etiti Ngwo. Ma tupu ụmụnna ya ekpere ya ekpere nke ikpeazụ ya na ugwu ikpeazụ, ụmụada be ha nọ ebe ahụ wee gụọ egwu gbagharịa wee kwanyere ada ha nwanyị ugwu nke ikpeazụ were ohere ahụ wee sị ada ha jee nke ọma. na ya atọghị mekwa ya na o nwere onye nwụrụ bụ Umuchimende ma ụmụ anyị, mana onye nụkwa atọ isi onye Umuchimende bụ onye Umuchimende ha bịa dịrị onye ọnwa ka onye ndị ezigbo mmadụ ewe ka ya daba ndụ. Anyị ekpe n'aha Jizọs. Chineke onye eluigwe, onye ihe niile dị n'obu aka anya, onye na-etigbu agbara etigbu arụsị, onye na-etikpu aja ndị iro. Chineke anyị akpọtukwa ya nsọ n'isi nwanne m nwaanyị ahụ. Achị gị Jehova ka dobe ike nke ọ dị ezi ike, ka dobe ike nke ọ dị ezi ike. Chineke onye n'igwe biko na-ekwe ezinụlọ ọ hafụrụ, Chineke aka hafụrụ aka ha. Ngwa ngwa okenye ndị be Chimede kpesịrị ekpere wee buru ya wee jebe na ezinụlọ di ya ebe anọ wee fụ ya anya nke ikpeazụ tupu wee jebe n'ama ebe anọ wee kara ya ụka. Ka onye late Hyacinth Ono narutere na be di ya, nnukwu ihe mere. Nnukwu mmiri wee bido zobe wee gosi na oke nwaanyị ka ọ bụ ka o zogidere mechie zochaa ma gbachaa ka enwee nye ohere ini ozu ya dịka o si kwesị. N'ebe a ka ndị Emmanuel Methodist Church Ngwo nọ wee ka ụka maka enimozu mama anyị bụ late Regina Onoede bụ Mama Ghana wee rara mkpụrụ obi ya wee tinye n'aka Olisa kere igwe n'ụwa. Pụrụ iche ịrara ahụ nwanne anyị nwanyị n'ime Kraịst late Mrs. Regina Onoede nyefee n'aka Chineke onye pụrụ ime ihe niile n'ihi ọnwụ ndị nke Kraịst nwere olileanya na okwukwe, n'ihi na Kraịst ya onwe ya ketawakwara oke n'ọnwụ ma dịkwa ndụ dịka anyị bụ ụmụ mmadụ na-eketa. Conqueror of death, our help in every time of trouble, who does not willingly grieve or afflict the children of men, comfort us who mourn, and give us grace in the presence of death to worship thee, that we may have sure hope of eternal life, and be able to put our whole trust in thy goodness.
mma, ọ dịrị obi mma. Kwerenụ na Chineke, kwerekwa na mụ. N'ụlọ nna m ọtụtụ ebe obibi dị. Ọ bụrụ na ọ dịghị otu a, m ga-agbaghọrị unu, n'ihi na ana m aga idoziri unu ebe. Ọ bụrụkwa na mụ aga idoziri unu ebe, agaje m ịbịa ọzọ, m ga-anarakwa unu nye onwe m. Dịka ha na-akara ya ụka, ndị ụkọchukwu nọ ebe ahụ wee dụọ ọhaneze ọdụ ka ha dozie ndụ ha dịka mama ha doziri tupu ọ naba mmụọ. So nchịkọta ihe niile, anyị na-ekele Chineke na mama anyị biri ndụ onye ahụghị wee ha kubiwe n'aba ijezu ike. So by the grace of God, ụbọchị na ọ nwere ike ịbụ nke nripiti ma ọ bụ ọbụrụ gị nwa n'aka abịakwa anyị na-ebe ụka bụ ma ọ bụ ibu anyị abịa bụ abụ. So onye ọbụla doji ụzọ anya ka ọ ma doji nke ihe. Onye nwe anyị gozie unu n'aha Jizọs. Ndị ụmụ anyị egbo ọkanụ na-amaghị ihe na-ekwu o sochete ụfọdụ mana ọrụkwe ka oge ruo ori ihwe nke ozi ọma abịakwa. Nwaanyị a na-edebido Methodist bụ ndị na-eme ka ọ ma kwechi ka ama mere o soro ihe ndụ onye niile, ọ bụghị onye a na-achọ achọ. Unu na-ekwe nwe anya ọ na-ahụ na onwere ya asagoro n'elu ka ọ ma dị na ya na-agịsi na onwere ndị ose ọ bụ ịka mere onye so ọ bụ eziokwu na nwunye mbụ ọ bụ abụkwa ya ma ọgọ bụrụ ibu na ibe ya bụ njikwuru ekwe na-ekwu na ọ na-adị mma mgbe ha ka hụkwara ịgba ọsọ ndụ na nwunye anyị na gbara ọsọ ndụ ọnya. Amaara m na onye nwe anyị onye ezi omume ka anabata n'ọnọdụ kwesịrị ka ọ nabata n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ebe ihe dị iche iche na-eme, ọ bụ ma ịmago ebe ichiri azụ achọ ndụ gị achọ. Anyị nọ n'ọgbọ. Dịka ha kpesịrị ekpere ma kwuo okwu Chukwu ka siere ya ụka, ndị ụkọchukwu nke Methodist kpakọrọ ọnụ wee rara arụ mama Gana wee tinye n'anị, wee rara mkpụrụ obi ya wee tinye n'aka Chineke nke pụrụ ime ihe niile kere ya. Dịka a na-aga n'iru, otu ahụ ka ha si mee tupu wee buru arụ mama Gana wee jee na mbara ezibe di ya ebe a nọ tinye arụ ya n'ana. Ma tupu emebe nke a, ndị be Gana na ụmụnne ya ibe ndị ya na-adị mma pụtara wee gbaa egwu gbaa ụmụ ha okirikiri ime Chineke udo na ezigbo olileanya ndị n'eluigwe. Atụkwasara obi m n'ime gị Jizọs. Ekwela ka ihere mee, ekwela ka ndị ụwa jụọ ole ebe ka chi m nọ. Anyị na-asị gị taa ka anyị jee gị nke ọma n'aha Jizọs Kraịst onye were ntị anyị bịa nwụọ ọnwụ ka e wee gbapụta gị. Anyị na-asị gị ka anyị jee gị nke ọma n'aha mmụọ nsọ onye na-eweta nkasi obi nke tọrọ atọ nye mkpụrụ obi mmadụ. Anyị sị gị taa ka anyị jee gị nke ọma baala ha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ ka data emebilada. Ngwa ngwa ka emesịrị nke a wee buru ozu Madam Regina Onede wee jee na be di ya ebe etinyere arụ ya n'ala. Ashes to ashes, dust to dust. Thank you. A sure and certain hope of the resurrection to eternal life through our Lord and Savior Jesus Christ,
who shall fashion a new body of our humiliation, that he may be conformed to the body of his glory, according to the work whom we have redeemed. Dịka a na-aga n'ihu n'ikpochi ozu Madam Onobo Mama Ghana, ndị onye Ghana ma ndị otu ya na ọtụtụ ndị ọzọ bịara ịkasi obi dịka ọ na-aga n'ihu. Aha m bụ Chief Clement. Ihe m mụtara n'aka mama mgbe ọ dị ndị ama mama abụghị onye trọbụl, mama abụghị onye nsogbu, ọnwa ya na-emek peace, ọ bụghị onye wawawa. Ihe m mụtara n'aka anyị ahụrụ nne nọ na okwu juru m ọnụ tanụ mma akụkọ ya na akụkọ ihe m mụtara mmụọ n'aka my mother. Enwere m ezi ekele m na-enye ha. Ihe ọzọ emehụrụ m na-agụ ụdịrị ha ọhụọ ndụ because ka ha mara bịara m ekwanụ Chineke na ka edineje onye ọbụla ka ha ma njụrụ okwu ha bịaghị ya n'ohu n'aha Jizọs. Comrade Ndode Children. Ihe butere m bụ na ezigbo ọyị m Ghana nwa Igbo nọ na entertainment like me na-akwa ma mee ya ka anyị bịa ka anyị kwanyelu ugwu maka na ugwu nke ọnụ nkwanyelu so ka anyị si nne ya ka o jee iji ya nke ọma ruo ebe awa na-anọchitela anyị anya anyị ka anyị were anọchite anya nke ebe mmadụ ife nji bịa. Egbe m bụ Helen Onu. Ghana bụ nwanna m, nke a bụ be nna m, abụ m ada. Okwu nkashi obi m na-enye ha bụ ha ka one. Secondly, ọ dị ka ụkọchukwu kwuru ọnwụ mama ha vutere ha udo, chikọọ ha ọnụ. Onye na nwanne ya nwekwara nsogbu ya jiri maka oge adịghị a na-anwụ ka ọkụkọ this period. So ihe mmadụ niile kwesịrị ime bụ ịhụ na enwere peace in every family. So achọrọ m ha ka chekwa ya ha biko ka enwee udo n'ezinụlọ ha n'aha Jizọs. Afa m bụ Eze Nwono. Ihe m mụtara na ndụ ya bụ na ọ bụ onye udo. Anything ọ bụla ọ na-ekwe eme ọ na-abịa tinye peace, ọ naghị abịa je nke esemokwu dị. Ya bụ njem mụta n'ebe ọ nọ. Ihe na-agwa ndị ikwu na ibe bịara akwamozu my mom today, ana m asị ha jisie ike n'ihe niile ha na-eme. Chineke na-agba ha ume n'ihe niile ka ha ma bịanyere m aka today. Chineke nna ga-edinejekwa ha n'udo ka ha ma bịa. Afọ m bụ Honorable Kingsley Lebonta. Ihe jigo mụ na ha bụ na Ghana bụ my very good friend. So wee kpọọ m si na mama ya nwụrụ, so wee sị na ngabe nọrịle ha okwu nkasi obi ndị na-enye bụ na ọ dị ka ndị ụkọchukwu si wee kwu na ụmụ ha ga-ebutere ha ezigbo ya, ụmụ ha ga-ebutere ha ịdị dị n'otu, ụmụ ha ga-ebute ha ịdị n'udo, because na ọ dị ọkwa n'izu mmadụ ịdị dị ndụ loda stage of mama ha, so na nna gwa ha biko ha kasie onye mere ya dịgo. Afọ m bụ Nze Comrade Uche Chukwude, ijiji a na-esoro mma 1 nke mbụ na Ngwo. Okwu nkasi m na-enye ha ebodo ihe ọbụbụ celebration of life. Ihe ọdụwo bụ 88 years. Okwu ihe na-asị ha bụ na-eje eje kwara ha ụzọ maka ihe ọbụbụ ọkwa ụzọ kiriwe kedu ka arịna na-adị ihe niile ọ mụta ashịrị. Ana m achị nke na ọ na-eje kwara ụmụ onye ụzọ mgbe m durukwe ka ọ dụrụ onwe ihe na-achọkwa ya n'ụwa. Ana m achị ụmụ onye especially ọnya m nwoke bụ Gano bụ onye so ndị Adaeze International eti egwu nwa onye anyị na-amaghị ịmanụ ndị Adaeze ya bụ JP Ganome JP. Ana m achị na diwe ekene m. Ihe dịka mụ na Ghana na ndị be ha ụmụnne ya ovuru ivu. Abụ m ọgọ ndị etiti, yes, and mụ na Ghana bụ ọyị. Apart from na anyị ncha bụ ndị Ngwo, mana mụ na ya bụ ọyị gboo and Ghana bụ onye omenala maka na onye isi ndị Adaeze. Anyị ejikọ mụ na ha ebuke ọ ndị ọgọ m be ha bụ. Okwu nkasi obi na-enye ya na ụmụnne ya na ezinụlọ ha niile bụ na ha ga-edibi ya because na ọnwụ bụ ụgwọ onye ọbụla ji. Ha dibi ya disibi ya ike na omego ndị be anyị si na ihe dara na na-ebugoro aja. Ha dibi ya obisie ha ike maka na ha na-ejebe onye ọzọ asị onye ahụ
nya ndo na ọ bụrụ na o nwere ihe dachiere onye ọzọ so daa ka esi wee bịakwa be ha taa n'ihu n'anya kịta ịfụ na ndị niile gbara ha agbata ndị agbata obi ndị niile ha na ha dị na mma relation niile ma ndị ọgọ onye ọbụla n'ebe a ka a bịa soro ha wee ruo uju mma ha so ana m asị ha obi sie ha ike ezinụlọ ha agasakwara agasa maka na mma ha nwụrụ so ihe ọma nyenwa bụ Ghana na onwe ya mee ka echọọ na udo na-adị n'ezinụlọ ha because na onye nwa bụzi nna kịta so ana m agwa ya anya jisie ike na ihe ọma ga na-abịakwute ha n'udo na ọṅụ so na anyị nọ nwa isi ọzọ enugwu agụ ndị ụlọ anyị bụ etiti ọzọ enugwu agụ ndị ụlọ. Kedu okwu agbamume ị nwere ịgwa ọgọ nwoke na ndị ọgọ ndị nke ha hapụrụ na-asị ha mmadụ bịa n'ụwa ọ ya alaba onye kere ya so ọ ọbụla ka ọ gaghị baba ọ wụrọ maka na ọ ka maka ndị ọra anyị wee na-asị na anyị gara isi aja ego ewa mbụ Paul Nnadi Ghana bụ nna m ochie Ghana m obe m mmụkwa ebe enye anyị mụrụ mmụ gbara okwu nkasi obi na-enye Ghana bụ na mmanya na nwa ụmụ anyị niile ya jibe ka anyị mara eji iwu nnekwa anya hụ na mama ya nwụrụ ọnwụnwụ ọnwụ ọgbanje ọ dụrụ njọ ọkara nka ya bụ anyị ga-emere ka carnival ka anyị niile mara eji Ghana nwa eji ekwu nke ọma ya bụ okwu nkasi obi na-enye ya na ụmụ nwa na-enye ka anyị gbasara ndị mmadụ ajụjụ ọnụ ọtụtụ ndị otu dị iche iche ọtụtụ ndị enyi ọtụtụ ndị ọgọ ikwu na ibe wee nọrọ ebe ahụ ịnọnyere ezinụlọ ndị be Onede iji gosi ha na ha na ha kwụ n'ofu ma kasie ha obi na ọnwụ nne ha nke nwụrụ anwụ.
etibeghị m ọgọ nwaanyị ego Chief Dara Lalo Gala
Ghana on behalf of ndị imụrụbe ha ndị na-ejighị egwu egwu anyị chere ikpughe ihe nanụ ihe ọbụla ihe ụgbara nka na-eji na-edo na ụmụ nwanne na-anaghị atụ ya n'ụlọ ọgwụ nke ọbụla aka tinye ihe nde nka na ọ ka na-abawanye n'aha Jizọs. O nwere chi iwu chere nka ịgbapụrụkwe ruo sawa ya ire mmemme gị na ụmụ nwanne gị wee na-ewere mgbapụta ndụ na mgbe ahụ gara na mgbe ahụ agha ya na mmanya dị nka unu esikwere ya bụchi unu ewepụrụ mmanya dị nka were tim ihe na-eje dada ebube aka ekele m unu amamara na anyị ego ndị mgbe ahụ mụrụ ejighị ndị akpụrụbe ha egwu anyị duru ya atụmkọ anyị na-enye anyị na-akwanyere uru ụmụaka m ube na-akwa ya onweghị n'ụbọchị anyị kpatakwara ụmụ tupu anyị ụbọchị anyị hụtere ube biko dansas ihe kachasị mkpa bụ oge unu tinye ya anyị na-achụ dansas ọzọ dịka nwa na-enye bụ unu jiri ekwe o nwere ihe anyị ji asọchuela na anyị nọra anyị ji achị mama anyị na ndị nọra tara unu jiri ekwe na-eche ihe unu ga-ahụ ihe ndị dị efu n'ebe a ka a na-enweta enimozu na akwamozu Mama Ghana n'isi njedebe. Cheta na ọ bụ ndị Wawa TV na-enwetara unu ihe nkiri a. Kpọọ ndị Wawa TV n'igwe okwu ị ga-afụ na iru akwụkwọ a. Ebe a ka anyị na-asị unu dejenu dejenu deyonu.